Igbo mma no asị m ihe onye chere ya zero. Asị m bụ nwa Igbo ọbụla chọrọ ịbụ Muslim, ịbụ nwa Igbo, ịgụga akwụkwọ dị iche iche banyere Islam, and ị chọrọ ịbụ Muslim, ọla agụ gị ịbụ Muslim. As a matter of fact, inwego full conviction in your heart, n'ime obi gị ịbụ Muslim, enwere nchọ ka ịghọta. Biko lafa Chukwu kere elu ụwa ke elu ke ala, lafa Chukwu ka nna ya gị, biko bụrụ Muslim. Ekwekwana ka eti gị la Shia, ekwekwana ka eti gị la Sunni, ekwekwana ka eti gị la Derika, ekwekwana ka eti gị la Kaderia, ekwekwana ka eti gị la Sufi. Bụrụ Muslim, leso ihe okwu Islam kwuru. Emepego modi video a ọwụrọta multiples of this video kọwara ndị mmadụ or la kọwara my followers that Islam wụ ofu, Islam adịrị ịbụọ. Ka Chukwu okike Chukwu abịa makere eluigwe ka olu ụwa si do ofu, o nwere nwa ọlụlụ nwunye, and enweghị onye ya sị ụlọ ya wụ Chukwu lawụrụ ofu Chukwu a. Otu Chukwu si wụrụ ofu, otu ahụ ka Islam si wụrụ ofu. Mala Muslims ndị na-eso omume Islam ọ okwukwe Islam, ọ hawa wụ ndị gbagọziri agbagọ, hawa wụzi ndị nwere as in different sects amongst them. All how I created division n'ime Islam, man Islam wofu. Before you were Muslim, iya gwa gị kwuo o ihe kwuru wu shahada, but witnessing as in he confess say enweghị chi iyefe n'elu ụwa malụwa ọzọ lawụrụ sọsọ Chukwu okike Chukwu abịama. Enwere chi iyefe, enwere chi zuru ezu iyefe n'elu ụwa malụwa ọzọ lawụrụ sọsọ Chukwu okike Chukwu abịama nke kere elu ke elu ụwa. And la Muhammad bụ Mozi Chukwu, Jesus Christ bụ Mozi Chukwu, Moses bụ Mozi Chukwu, Abraham bụ Mozi Chukwu. Enwere onye n'ime ha bụ nwa Chukwu, enwere onye ime ha wụ Chukwu, enwere onye ime ha wụ osola as in isi chi. Hancha wucha Mozi Chukwu, hancha wucha the mouthpiece and oracles of God. So mbila akwado ịba Islam as nwa Igbo, abakwa na Shia, abakwa na Sunni, abakwa na Derikan, abakwa na Izala, abakwa na Sufi. Bụrụ no simple as a Muslim. Quran bụrụ ihe la guide gị. Onye ọbụla gwara gị sị gị na enwere ihe a na-akpọ hadith, then ọ kọwara gị o kwotoro gị hadith la dịrọ n'ime Quran, biko esokwana. Anụkwana ihe mmadụ sị na hadith si, mana icheke la Quran, hadith ha correspond with the Quran, nwanne gbakwa ọsọ. Because eziokwu the path to heaven is narrow. Ofuzo is like the eyes of a needle. Ofuzo, all the very narrow. All the very narrow. So ekwena ka mmadụ deceive gị, sị gị lago bịa ka ije ka onye akasheka akụzie gị ma ka onye n'ikuzie gị. As far as li na Igbo, Quran na la Arabic a translate go n'ime asụsụ dị iche iche. Idara anụ Oyibo, idara anụ English, ihe anụ Igbo. Enwere Quran n'Igbo, ije gore ma chọta Quran n'Igbo, gụọ Quran n'Igbo, wọta Quran n'Igbo. Make sure na ị agụ Quran every blessed day as nwa Igbo. Biko agbakwa na Shia, biko esokwa na ndị mmadụ, a divide kwa na your attention gị bụrụ Quran and wụrụ onye ọbụla kpọrọ hadith, ya bụrụla hadith ọ kpọrọ dị n'ime ihe Quran kwuru. Ọ dọrọla ihe Quran kwuru, biko mafuo.
ndụ anyị dị ofu ndụ ofu ọnwụ what as in ke yi again n'ụwa if you gain the whole world and lose your soul. Mara la ndụ gị dị important. Lee rapụrụ Christianity bata Islam, lee rapụrụ ọdịnala Igbo bata Islam. Ọ wụrụ ihe eji bịa gwuo egwuregwu were ndụgola atụ mkpagharị. Onye nke asị gị bịa lie foto onye a buru foto onye nka, onye nke asị gị mbala ọkwa onye nka lụọ kọlọ lụọ foto onye nka, lee onye nke jikwa bụrụ. Biko rapụcha foto ahụ niile, rapụcha mgbazu gburugburu ndị mmadụ anyị nyewucha ndị muslim a gbafucha ha nkịtị soro ụzọ Islam. Onye jụọ gị ịbụ muslim isi ọjọọ gị ka ị part of Islam ịbụ sa religious wuru muslim really so Chukwu and really so messenger of Allah bụ Muhammad sallallahu. Onye mara asụ ya sụọla odo, ịma ha asụ sụọlara ya ọ gaziere unu ife onye chere ya zero. Salamu alaikum.